play reggae, some play disco, some play calipo, hanile woro wafa wana araba sanye sanye. Gina wana rumba rumba, hasana sanye sanye. Wana sana rumba rumba, some play reggae, some play disco. Inji kota yono hanila woro for wana araba sanye sanye. Disawana rumba rumba, hawana sanye sanye. Sawana bam Rosie disawana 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 bam Rosie ebe kaka Rosie kwụsịrị ya ụbọ nke Rosie onye m nyere ọmụrụ m rụrụ n'abalị anyị nwụrụ m rụrụ nyọ no wonder adam kra ma chere me nwa kra hey ndị sawa n'aba Rosie Dalo ina soko na masaga makwa o eshige m ofe ele oteru jari na ajụjụ na-egbu mmadụ ele isi m ga-emere Imo obi m na-agwakwanụ m nọ songo nwa nwee ike ịchọ m ọrụ ma unu pụcha na ya ada ụfọdụ sọ mụ na nwaanyị ike okwu a o nwere gosi eme m ma nwaanyị a isi adịchara ya mma o nwere ike ofu ụbọchị tupu na-abata ọpịgbugo m weligo ahụrụ nyugbo mmadụ ebe a biko ịma ife ị ga-eme emelụ m biko obi gị na-agwa gị na ọmụ nwawa onye nwere ike ịchọtara gị ọrụ ịwụkwa nwoke ọ bụ nwoke na dị iwu nwoke mepe ọnụ na-ekwuchi na ofu mgbasị nwaanyị nkịta apịgbuo ogo ihe ahụ ọ na-eri anyị ahụrụ gị rie ya enyo ahụrụ ewelie ego na ndụ ikwu uludo ụka ahụ na ọ na-eme ihere nwoke pụta ya sị nwaanyị egbuo ya nwaanyị ekwesịrị igbu gị ọgwụ nwa kwesịrị igbu nwaanyị but we are not meant to kill each other. I mean, when you be anyo, I knew saya don't you open a lash. Well, he may he could basara macono. Lebe certificate to go, ele credentials go. Oh, me all the name room. Huh? Yes, all the name you talk with akita. Credentials go the okay. Odi. Yeah, what for Lego Petra school? Over 4 years. Hey! Come be 4 years, I can't be being a good channel. Okay, fine. And so Bernard. Ima ujonum nano one ndị na-eru isi obedient people job ya ndị na-eru isi n'ọfịs anyị ị ga-eru eriri isi buru ahụhụ onye ọdọ buru another person's cross for your cross to be crossed on you ya tupu ebogo cross gị ị ga-eburu dị cross onye ọzọ ya pụtara na ị ga-adị umeala mana ama anwale godogo gbaka mara ma ị ga-adịkwa umeala ma enye gị ọrụ n'ọfịs anyị nwere ike ịsa nwụrụ m akwa sọsọ akwa ha ihe ọbụla ịchọ ka m ga-emere gị kunye Sami ihe na-anọcha n'ọfịs ụfọdụ anyị hụchi ndị ọzọ anyị gwụra ndị ọzọ mee anyị ma akọ sama kwesị credential go dey complete
File like everything in the okay. Sama. Wow. Sama asa shikule kinsa kaya jinwayo. Gina agba gina achi ihe we ha na ahụ n'office anyị na mark wa file anyị nga mark bido kama iwe ga-egbo m na achi. Ọ bụ ya na survive wala na ajọ ụwa maka ụwa shiri ike. Sama. Awana ranye. Odisa wana romba. Some may osisa, some make ihe maka, some may maka ihe nebro maka raba saye. Never. Nasa, imakwa gesra panty, gesra panu wemum. Gesa chan wemum anago file onye goro araba saye. Let me say oh, no wonder. School on the reach and a kai. Okay, done, ma. I am going to Uniport. You got okay. I will be going over here. So, now, a little bit of mark. Okay, bit of bit certificate. Oh, yeah. I have been a kai bit of mark. Now, you know, driver's license. Driver's license. Maybe, okay, you got to make a market. You will be moto. A trademark. And what a company? Trademark, I would do my can with a company. Trademark, when you're Bashirikan at school. Here, no, Mego, you need Megan at school, you know, into academy. And look here, a baby to Wago. All back, I get shot to back and I'm telling you, in a Sylvia, you got Chotiana. Go back. Yeah, that's warrant. That's warrant. I hear up there. Each of them one again. Maggie? Kim not Charlie Apple. Now, I'm gonna about But I'll tell you, Martha. I mean, you will tell you a certificate. Let the non not judge the Abam Kata anyway, and I cannot check a laptop. You get a rig election. Masanya Hagem. Maggie! Wole kamporogo. Itikwa ni hina gbasagado. Itikwa ni ihe gbasagado. Ele kan bo na gidi ngugo no te ngutu. Achomi rig election achomi buru ballot box ebrum ge ni sigu. Achomi change party, china party form or party nkozo. Ogbasarago. Achakwa anyago. Na nye ma tin. Nye mere nkawazi. Kaba na abali kam ja abali me wake ya up. Maybe I got through your copies of file because here and they need me put my hand into desk. Hello. You go to Nabia. Fukule. Number down. A baby, but they be 6 down. You got be a baramum. You grew up and you don't know about you shame me. You watch higher. You want more from Nabalina, give warm or you could teach a game also. That my room is a chaya. Then and wait for me, bro. I want to get some knowledge. In the outer, you know, na copies of file. No office, I here behind now. I know human trade. Yaw, I know a homaka. Organic home by yaw human trade. So therefore, be very, very allergic to it. It makes a lot. Because he makes you when you come into Safari again. And then I need that bamboo. An apple gore. But get me a chesana because. I'm so banned. I'm so banned. You any soft drink na room go. What do you not your energy what's happening? Umulo good of Chacom. One book coming down what is very important. Yeah, Malite Ule Makienda and then Kujidri him when Kiji Legos Riana school. I'm on school away girl. I could call her Helote and Kiji Legos Shria. So you be doing your by name, young man or not an opera. What one guy. I will talk to you later. Hello. Akwụkwọ ehichelen akwụkwọ ụmụ skulu na-eweta na my desk. You know ihe ụmụ skulu na-eweta na my desk. I na-eji eme political insurgency. Sometimes I think we under nepotism. Oh, yes, my did not. It was just I got totally real.
Igemelie. Mageli ihe gbasadago. Ihe lo mekwadogo. Ihe agbobe ha ka go no teto ki na etigo ọnụ ihe na gbasadago. Enwetele ma na enwetele ma leto shiri gbasago. Ajụjụ kpọrọ. Ko zizu kwa ajila ma ajụjụ na-ewi iwe n'obi. Ajila ma ajụjụ na-ewi iwe n'obi. Maka ọ na ịma office level m nọ n'ime office anyị. Nweshi keji m uju cross road question na. Ụmụ civil government officers ọ m na-enwetachara ha ọrụ. Awute ha na credential ha n'elu table moto egba. Nwere ke m na-agide enye ọrụ. Ọ makara mbịa na ya da wetu onwe m ala. Gọọmenti sị m nọrọ nga for hideout. Mzokpo kpotu onwe m ala na-echezi mbuli elu gọọmenti unu cha na m nọ n'ofu ọkwa. Kparị onwe gị. Ya wụdị ihe nkwupụtara. Nwere ihe dị mkpa. Nwere ihe dị mkpa Megan. Ama m ịhụgakwa ya ahụga. Imo. Ịnụga ihe kwu. Ị nwekwara anya. Ị nwekwara ntị. Ka ị nwekwara designing spirit ma mgbe Henry agha na-eme n'ime compound ibili. He megekwe nga o. He megekwe ebele o. Ka onwe hụga ahịa. Ọ naanị m n'ahụ. Gịnị mege ihe? Ugbu a ka ị nyere m listening ear. Mapasị. O nwere ebe obi m na-aga. Ana obi m gwa m ihe. Ọ na-agwajọ. Nwanyi Anambra na nna m ndị. Gara gburugburu. Elima, elipụta, Nnamdi Kaba, mama, Nwanyi Anambra, mama, ya na-aba. Emega ekwu ya na ntakịrị. Ka ị hụrụ Nnamdi ahụ. Ọtịtị ala ụkwa tata. Nwekwa ụjọ, nkwekọ nọ na-ebuli. Adị m ka eriwele ha oso. Agbaratụwala ha ihe. Ọhịa m chọpụtara. Ọhịa obi m na-agwakwana m. Ha! Chineke nna. Nkwete m si ele gị ote na-ele gị lepagide gị anya shi ka ị ga-ewe ọnụ Chineke kere kekwa ọnụ ihe ọma ọnụ nọ na-akaje gị eshije gị pụ ọnụ ụgbọ ụka ya wee nwere onye na-akwụ gị ọnụ maka sọ ọnụ gị na enwere onye na-eme mgbe ụfọdụ ya bịa detu ọdị ọnụ mechapụ ọdụ ushi ọnụ maka Chineke banye n'enugwu enwe hope na ndụ gị ele ihe gbasara gị ọwụnụ ele ihe Nnamdi oriri ose oriri pepe soup ọ gbasara gị lugodo ụmụ agbọghọbịa niile bi na compound na otu aha charman ele onye gị na aha na the same size n'ime compound ha niile gbabụrụ tuku ụmụ okorobịa na-eji yarị ka nga agbasa chọọchị nwere mkpu ụmụ okorobịa na-eli gburu heli maka na ka elipụta ebe elipara na nwaanyị Anambra ahụ ọwụ nwaanyị ibego nidoro olive oil n'ime ndị o nidoro ka atọ ya mmanụ ọpụpa Nnamdi abaga ị na-agbagịrị ya mmanụ nwaanyị anaghị kwe hụrụ ngazi ya ha lee onye nke ọzọ ahụ bi opposite director force kwe hụrụ ga-eli ya ha nke ọzọ Wazụka nke ọzọ wa Iruka ha abụọ bi n'otu ụlọ kego mgbe ọbụla gị gbachie obi gbachie ụlọ gbachie nta gbachie ebe niile zuzuru biko bịa ga-atụ ihe ga-emere onwe gị anụ ọzọ ị ga-abịa ka anyị bịagara m ụlọ bịa bịa gakọ ihe dị mkpa gị nọ nga na-akọrọ m ọzọ bịa bịa merụ m biko ka anyị ga mee ihe dị mkpa na rum m ga mee ihe dị mkpa ọhịkwo gị akpọ ọnụ kpọrọkpọrọkpọrọ ata mmanụ ka m gwakwa gị were ịta mmanụ akọdụ m n'ahụ asị m sa mmanụ akọghọ m n'ahụ nwoke rụpịara na-atụ mmanụ onye soyin ga-atọ mmanụ n'ime soyin meshin gị ka m gwakwa gị ndị chọọchị anyị sayensị awụ m Ada Mekisedek ịwa Ada Mekisedek gị ime anya ote galị anya elu ka onye odede na-ada awụ m Ada Mekisedek awụ m ada loi awụ m Ada iyi afọ awụ m Ada Njaba eke Njaba mụrụ gụ ndị mmụọ ụfọdụ kwago kama zuzuru pọpọsọ chinkakilie kọmchi ga-atagbu m ama m sọ wotere ịhụrụ ana m eghe oghe ochie ugbu a ama agbachiwe agbachi a na-ejere afọ m oke godogbu a maka Chineke ihe ga-azọ gị na ya dị esi ọbụla ịra alachi otu ejide m ya ga na-ekwu m odidi m gburu onye ike pewe ụzọ bịa nga ahụ fọrọ ya gị n'ike repụ ọgụ ka nnela agbọbịa kpụrụ nkụ agbọbịa ụkwụ gọm ọchịgọ m agadi m atakwana gị mụ na gị owu lebọ mama bata de kwa repụ ọgụ gị repụ gị na ya adị
Ele na ugo ọjị ka akpọgọ ọjị ugwu. Anyị bịara sinye anyị ego ya dị na-aza dị nya. Ịmụ iwu anyị na ya ada. Iketereza ya dị chi ihu ga-emepụ. Ka ịkpọrọ nwaanyị gbashi onwe gị n'ụlọ nọ nga ebe ka nwaanyị nọ. Ebe ka ewu. Akagịrị aka n'ụdọ gị mepere. Na-emechakwa ọnụ. Ị ga-akwa ya 2,000 naira. Ego gịnị? Ego ya dị, ego eji aza ya dị, zabi ka ego tọọ gị bere zabi. Isi ego ya dị, abụ ego bere ya dị. Ego shop. Bere ya na-efigo. Nya nna anọrọ ya. Ụnụ apụtata asị m nte 2,000 naira. Onye zakwana ya? Ejika m onye zara na ọ negosara ya. Ọ bụ negosara. Nwoke m nye ya ego na-agba crossroad question. Ụta na-echeme ya onye zara ya olu tọn onye a ma ga-aza ka ya. Gị bịa sị nye gị 2,000. Ọchịchị echenjiele. Onye nọ n'ọchịchị mba ahụ ya n'ugbu a. Anyị mere change of government. So therefore, onye ọbụla na-aza dị ihe ga-akwụ 2,000. Onwede gwara m nke ahụ na. Mgbe ọzọ ma aza. Egbere ego gbakwụkwọ ego mgbe ọzọ. Mgbe ọzọ ga-ajọ kochi eze gị aka gị amụ. Na alike community na-ekwu lekwa iko ọma nsị m abịa ugbu a na-akụ mbịaba na-asị nweta 2,000 naira. Ị ga-anụ n'ikuku ọnwụ. Maka akara gị mụrụ ụzọ aka weta ego maka ana n'ikuku ọnwụ gị kpọọ m onye oshi. Anyway, ama m ego ha na-akwụ m onye dị iwu na ya dị. Chere m aga wetara na ego. Nke a na-ọchọta ugo ọchị. American wonder. What can you call you? Makachine can be like country by game call. I want to go. They got some of you. Go. Eh, by our Hogan and Tiada Koi. Eh, by it is here, a god. What can you go take? It's a man that I can never. I am not a magic corner. I listen to the family on the magic. The one on the sharing. Just 2 seconds with a twinkle of an eye. He magicalized all. You shall do the table. See who look at that. Actually, come again, my God, one night you will. Form the Konya, out of Masotania, which an anya. What I know what to make or just one may have left. What was all that is 1 year with a tap on it. You may go stop. Let go on the day. The Konya. I'm not keep you up, Belenma, with that hand. Which I would children. I give you children. You may go. Abịara m nga na-ajụ ha maka ugoji. Ha bịa na-akparị m, na-akụ m ihe, na nweta ego, nwa m ego ha na-asị nweta. Akwasị nwa mma ga-wetara na ego, ọ na-abịa ngachi ịkụgburu nwanne m nwoke. Hai, ndo. Why so nche maka weta ego? My beautiful dancer. Name and mama. And I wanted to go. Here, welcome to my hideout. Here now where by hideout. A small place and I just manage. Just not manage here. My name when I state now. You mean? When I state, me say boy now. Wow. We for Imo over now. I'm telling you honestly, I'm not blogging, I'm not working on phone now, one again. What I go? And my family based in US. Okay. Oh yeah, like Ramanoko. Oh yeah, like Ramanoko neck up while I walk. Hey! Can Uja share mogo? Nah, you look in the manager who rush with him, real crackot. Jiri? Ebe. Yeah, they care for American wonder. My name were jet and goal. You go jet now. I park. What I go? What's a jet? Could you motivate yourself? Eh? Matroka Formatic. Formatic. Mercedes Benz.
Mercedes Benz Formatic. Mazda na ga-eto na mmanya na ga-eto ka ọkwa na okwu nu. Ma chinye ga-eto, ma chinye ga-eto. O bele njọkọ. O bele njọkọ. Ibu na ụlọ mma alụ gị na Abuja. Ịghọtago? Ma ụlọ mma alụ gị. Ese etu ga m ndị architect ka ha ajiele m ya. Ma dash na gị building na ọkwa na o. Ịma bụ maka free session m. Mba. Nke nlọ ọfụ. Ebe ụnọ biko kwa. Ofun na Abuja, ofun Lagos, ofun kwa Port Harcourt. Wow. Even I'm my boys, my guy, what this my power my this thing. So bad there. I quit man kidnap on last December. I kidnap on the first one, we put 200 million naira. You got to go. Then we kidnap come again, 100 million. Chineke kwele ihe ọjọọ. Oh, he na hide that can cover up na kwa gwa ngina can cover up. Okay. So that can dem mara ya mata na enwe em ego. My jet ma ya bata kwa ọ ga-abata ebe a. Ọ ga-abata na ebe a. You got to go. Oh, ya dey so moto m gwa gị mmegote ego ịtọ. Wow. Ma chinye gị ịtọ. Hey. Nime nkwa. Ihe dị ihe dị ihe kesef. Ihe nwoke na-agwado ụmụ nwaanyị na ha na-eji esi nwoke na-azụ kpakpakpọ. Ọ ga-egburu m ike. Ya sapọ n'okwu. Kebia bụ enye dị enwere nwatakịrị nwaanyị ọma ihe asọma ihe letu nwa agbọbịa mmadụ otu geshi nọ nwoke atashi ya ekwuru ozugbo ya eliba n'ime nga nwụrụ ya okwesịghị ịga ọtọ ịga masọwashi okwesịghị ịga ya onye m na-ekwuso okwesịghị ịga ihe m na-ele gị nwatakịrị ukwu m tọpụrụ ngwa ụda ka eziri ụwọ m bịawụrụ kpọgosi gị bịa leta ihe na-eme gị bịa lụọ ọgụ karịa onye nwe ọgụ ile ka m ji osụjụ agụ ojiji ntakịrị ote gị ma gị enyom na nga enyome edechi ọgụ na Timoti ada eme ihe ote Timoti omebedịgo ote esemọsọ otu mda ote yere họbara anya Timoti aghawụla gị aka eyiri gị onye Babilọn ya ghere oghe fufuroro ka gwa gị nchi iri agwụ mri eke gbara abụba ọbụdụ Timoti Ele ihe ya nke ya enwere m Andrea, enwere m Cali Rose, enwere m champagne. Ihe ọwụla, anything soft. Anything soft? Achọ m nke na-aba n'anya. Ịchọ soft? Hey! Why gwa na onye bịa na kema na-aṅụ soft, mana ebe ịchọ soft m egote gị soft. Mana oke nsogbu adịrị ka nje gwa my voice. Relax ya. Relax. You have my small hideout. Ebe m na-anọ na-ezu ike, ghọtago? And okay, let me come. Come here. Nwa mara mara ebe dike. Ezigbo nwa. Hi. Wow. Formatic. More. Bola. Mage. Akademekwe. Agamakari kwe hono nwan. Ama napụta nwan n'aka ọnwụ. Ihe m gụrụ na school wu G&C. Guidance and counseling. Ihe m gụrụ. Agacha m godo aka napụta nwata nwaanyị. Ịga ya. Ka ni wara na ke na agba ya. Nna m ka ịga. Hey. Watch me. Timo! Ya sị nyere akwọlụ. Nna ewekwela iwe. Ọ pụrụ apụ. Mmadụ akwọla? Ele dị mmadụ dịkwa ihe nke Chineke kpọọ ya ọkụ. Mgbe ọ sị ka ọ gaa zụta diesel. Ọ na-eti na plant. Ọ gara ịzụ diesel. Chere, ịsọ gara ịzụ? Diesel? Ịsọ gara ịzụ Teresa? Mba, diesel. Ọ ga-eti n'olengo. Na generator nọ n'azụ ụlọ. Ebe! O generator na-eyuzu wa diesel. Very soon ya azọ desert. Gbadi ya n'ime Collins. Ha abụọ enwe conjunction. Damn him. Anụ ọzọ gara na latrin gaga hụbashi. Ka enwesi Timoti hụbara n'ime latrin. Na ya adaghị na amara iwu so onye ọbụla anyị na-eche ka aflush. Ọ ga-akwụ 200. Timoti ga ngwa aga lụọ bọmbụ. Lụọ oge dị happy nga ahụ gbapụ. Ndị ya dagala ugbo ahụ ya sa tụmtụm ya iji niile biri ụwa nga ahụ ka iji gbakọrọ iji na-eme ote woo. Chere biko. Ịnụkwanụ ka ị na-akpọ landlord gị iyi? La gịnị? Timoti wụ landlord. Ọ bụ landlord gị? Ọ sị gị na ya wụ landlord anyị. Ihe wụ landlord oshi. Gaa lelee nga ọ lasara shi. Landlord
all asalashi ndụ mmụọ fọrịkwa ya na landlord shi nwoke na-ahụ na ego common 200 naira ekere na ya ọhụ dị ya kwụọ ya wụ landlord m ka ọ gara ahụ mgbe ọ na-agwa gị na ya nwere estate nwee cemetery ya ga-azụrụ gị pump action zọla gị tipa action ndị mmụọ jikwa ekike na-apụ ya ụmụ agbara ileli izo ya kwụọ 2 million na ihe afọ ndị mmụọ na ndị mmadụ fọrọ ya atịtị inwekwere dị aka na uche tupu mmadụ atọrọ gị achịsị gị na ya wụ onye na-ebi on money ilekwe skin a na-esi n'ọnụ ahụ amata Timothy ọgatara akị ote ka ọ dị ntị a na-ekpocha ya na-ada ahụ n'irie ahụ na ya chacha na pure white. Excuse me. Quite excuse. Eleghị na-achọ ịkọwara m ụgba. Ị na-achọ ịgwa m na ihe ndị a niile ọ na-agwa m na ọ asị na ọwụhụ ya ụla landlord. Chere. Ị gakwara school? Aga m school. Ele school ego? University of Nigeria, Nsukka. Ebe! You finished schooling or you finished studying and you came out without a certificate. Beauty without brain or hair. About your mahakagano. Eating one abaji the chalk, I deceive ongo. Give quete. It's a woman what I school had this smart. I give me as a can't. Imagine the tigers regular museum, Zalaga pneumonia. Zalaga typhoid malaria, Zalaga Elahia, a chair. Zalaga be with a can't start to quite rag. You want to the landlord do about hide out here. In my room, Ghana, Zaka, kitchen and go be. One on top ya. Go, Onyan will look at Nugausa. Or may up at during the weekend up and go was a guy who look here. Or I gave back. Raship, Tozogo, but she did the sharp. Who didn't come now? It would quite the first person like Uma Wabinabi and go to Honey to come in. Honey in the bata. Ta! Uma Wabi Abba Belanoko to come and walk out, and I'm sure before teenage, another one, Gabia. Only Adriana, enemy upgrade my way. I say at here. Mudu Oba Cherry, Obu sleeveless, Obu staphylococcus, Obu Tangari, what you can able for them. Hey! Tishika get you 3 obi. Gagaweta go through where. What the name with the shame? Nonsense. I am some other wagger because in game from Madame I like a tash. But we are Yapatango, Yabiako was on, you know. One I could wash a high gauge or the yard in any meeting. I wrote the OT, be boy a young war. I thought 200 they would be liar. No more for air one time. Don't kidnap a kidnapper. Nwa mara mma elemukwu egbu egbu. Ịma ihe mere. Achọrọ m ịga azọ mmanya nke a na-ele 85 ka nke na-enwe alcohol. Ịghọtago? Mana mmiri wee na-ezo. Wee gotazie gị malt ka ị ṅụọ. Ịghọtago ife? So ngwa. Ife ndị a na-ere 2 million. Ọsọsọ ndị 85,000 nke ifuru. Ọgwani gịnị? Ogini? What is it? You can be calling so biko. Mo kan iwe spot on ya asi Timothy. Mwa. See what you wine. No one be a window is spot on ya asi. Asi zuga ho asi keki na esusi. Mwa. In fact, you have a certificate in line. Mom. Boshwa beke. Ebe. Mwa ki lecture anya mwa bu Sandra. Ki lecture anya sum na ibu landlord. I can't understand you. You were sum ni we ule ilu ulala. Wee chu ụgbọala ụgbọelu ụgbọala filling station ihe niile. No, it's real. Na ihe ọ na-emedikwa gị. I'm not to ask you. Yeah, what is it? You know is about the ọchụ nwanyị. A humanizer. No, I don't do that. Ashawo nwoke ohiu. I'm a motor. Hey! Power of realization. Oh, realize all along gone. Mwa kile chanya chenyi ga salimi shikwa nne. Mwa. Ekele dịrị Chukwu na anụchala m ihe niile gbasara gị taa. No, stop this. A common tenant. You a common tenant. No, nah. You can a common tenant. You want to stop this. Container. Container is the ba this here me. Here na make it. Yeah. Lana, listen. I want call one. Come na kwenti ozo. Don't you ever call my line again. Gosh. Okay. Eh? You disgust me. Olala. I copy Shele.
Nah, man. Hello, me here. Hello, Kromora. Eh? Hello, me here. Hey, y'all. Huh? Eh? Okay. Hey. Hey. Na imo hukwo ono hachitra. Ono hachitra na. Nkoti hu gere. Eh? Lekoti hu gere. Nwoke ọkanjele. Ebe! Ihe la shote ye ha mmiri on between 2 seconds. Lekwote m shele go. Imo. Aba. Na yo gaime. Ndụ m ụfọdụ kwa gị na-asị m na gị hụ na. Ihe nna gị hụrụ ihe ọ bụ nna gị ahụ shiela anya. Nna m ga ahụ shiela anya. Ihu na-eme ihu na-adị eme gị maka Chineke lele ngote. Amaka mgbe esi anyị na gị bi nga amadị m so anyị na ụmụ agbara bi. Gị na-ekele m landlordship. Ị gbatara diesel. Biko lee patrol ị ga-agba na diesel. Ka olive oil ị ga-agba n'ime groundnut oil. No, na gbasara gị. Eletọ shiri gbasara m. Imo biko iwe wele gị. Akwa ebe ahụ hide that go. Mba ebe a hide m. Ya bụ hide aside. Enwere m 20 million. Ndị kidnapper go. Akwa kidnap gị 2 years ago. Kidnap am this month ago. Were gị 200 million. Kemo 1.8 million. Ọ ihe eji gbapụta m. Unu na-ege ihe mkpuge. Anyị na-erekọd ihe ikwuge. Oji Asimire Foundation. Ebe oji asị eme ọgọ. Nkwọzụgbọ wee tụrụ ote pụọ mmiri na-ezo n'igwe wụ ọ na-ezo na nkịtị ya lo ha. Ihe la akara m hụ. Ọkọta njele. Ihe unu gara ya ada. 20 naira ego shi nyere lekwesị ịma kpuru n'ime toilet. Kakwa ga-akwụ ụgwọ ọgụ ma ị ga-akwa ị ga-eji ebe ahụ echenjeli ihe ọwụwa ugbu a agafe ị nwere mansion ị nwere steeti ị ga-azụrụ ya moto otu ihe ụkwụ na ka ị na-agba kamgbe ị batara na ya adị na ichenjili bedie toilet roll nkịtị gị dastali ji nye ọchị Imo ọnwụ akụ na-akọ ihe anyị gwaga ada nne gị ọwa ada nne ele ahụ ya emo Clementina ke tụrụ nne nwa onye anyị gwaga tụrụ nne gị na nwaanyị okorobịa na-enwe the shame anụ ọja ihe m ga-eme ụnụ ihe m ga-eme ụnụ na ya ada ama akụrụ gị ọrụ Imo ama akụrụ gị ọrụ Imo ama akụrụ gị ọrụ akụkọ gị nwoke otlekwa ịzụcha ihe niile nwee petrol station nwee nta nwee imo mekwa half bottle of malt nwa ikpede motu mkpọrọ ị nwere mmanya na-ere 80 million inwe ka na-eme nlegote gị na-ere kagaga yiri akpa akị pụtawa nwatakịrị mara anụ n'ushi gị Imo ama akụrụ gị ọrụ ị ga-ahụ ihe amemegwuru ya ị ga-ahụ amemegwuru ya nakata nọ gị kọrọ onye gbagọrọ ụkwụ ọrụ ndị na-asa Spiderman chụ nwaanyị which kind of talk be that one ekwesị ọkpọrọ gị ọkụ nwaanyị anya ndo iwu bụ Spiderman ndị nwa ụfọdụ aga lekịta akọmọdụ ọkakịrịkịgide maka Chineke gị mege kwa ahụ udo kwa ahụ nwere galọdụ dizel m bigbuo ogo bigbuo onye zụsoro gị sọpụ m n'ọnụ a na-eme agbachitere gị gị na kalaba ndị azụ ekwe ebe o lewere anya zombi n'ote m ọtọ na ịṅụ weta ihe biko gị na onwe gị pilalụ aka gị rie ngwa ngwa nne m imezikwalawa ebe ngwa lelenụ ndị galọn abụrụ aha straịkị ị ga-agba galọn dizel ị ga-agba ịga n'ime patrol ekwensu nwoke na-enwede lampụ mkparaka nkịtị onwede ya agaghị ikot mpata ewerele m ihe ị ga-abịa wụ flọsh asị nyere na latrin maka chịkwa anyị ga-eji mbibi egbigbu m bebi m ngwa ịpụ ijekwele m ọnọdụ narị dịkwa mma ka Chineke imego gị n'oge ịbịakwa abịa All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you guys. We love you. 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 We love you.